Ọhaneze ọnwa na-ekwu Prophet David Yahweh Arize Chukadibe agwọ ya, Chukadibe nye ego, Chukadibe si ike. The man that destroyed the powers of Okite and shut down the powers of darkness. Ọmụka akwa ọkọ nyere 7 days. Nọ na pastors ike gwa na onwe dibia ji ike. Akwa ọkọ kere ebe nọ since ikwu okwu concerning case Okongwu Dibia na Igwe Ayaya. Ọka ebuzi Okongwu. Mmiri enwe ilo ọkọrọ akwụ. Ikwube okwu concerning this. Chimaye Temple ekwugo okwu. Beta ozo ikwu nsi ka njụ unu. Ife unu na-eme ya bụ omenala ka omenelu ka unu na-eme. I will still brain Akwa ọkọ because Akwa ọkọ tinyere all those nonsense na-eme na Facebook. Ịkparị onye nke akpara onye nke na-agwa ha na nwe ha nwere ike. That's why Okomidugwe will have court to na-akpọpụtasị ma dibia ndị anọghọ na dibia ndị nwere ma dibia ndị ama na ha na-eme exist. I won the Okongwu Dibia last year and I know many of you warned him to, even Abalanze warned him, but he was boasting. Now, Okongwu Dibia agbago ọsọ gba na-aga ha kere ebe Akwa ọkọ na ọgbakwuru ọsọ gwa gịnị ọmụadịbụ Yahweh na-agbara Prophet anya batago ọ gwara na nke ikpeazụ. Let me tell you, onye ọbụla agaghị abụ dibia ọ bụ maka na nọ n'iru arụsị bụ na kachasị ike. A sị na dibia gwara ọzọ bụ dibia. Ana m enye Ayaya respect because o tego ọ nọ n'iru ọrụ eme dibia, but nke ikpeazụ azị ọ na-eme agwara m ya watch ya, agwara m ya ya epugo ya anyị na-eme go asị Igbo of mmiri your friend. You don't do those nonsense. Ị na-efewo mmiri like Samari mmiri enwe ilo. Akwa ọka ọgụ tiri onye ọbụla na nsogbu a. Ọ dị ka ihe fake pastor si mere before. Pastor everywhere na ewe na pastor. Because of ihe Akwa ọkọ mepere unu na-abụ hotel na-abụ. O meziri many ndụ pastor sef fuzi onwe ha si ewu ụfọdụ enwe ha dị call. Gbakpụzizie emepe buru alụsị everywhere. Gana dị obodo niile. A ga-agbapụrụ na Anambra steeti. Igwe agha ga-esiri ga-eti Okongwu na ya ma na-akpati akatine na-agwaghị na nke a ịtụrụ atụ Okongwu Dibia ga-abịa ya obiko dị emegasị adatị ime ihe oge jiga obiko because na oko ị nọrọ onwe Okongwu Dibia ji aka mebupụta gị n'ilu akwụkwọ na anụ m okwu ikwuru Okongwu Dibia ị na-enye ego igore moto yes na ọbụ ọsọ gị igore ya na Kafia Wagaji we have all those things. Iwe dị gị n'obi iji wee mee ife imere ya nwa iwe ka o jikwara ya mekwa ike ya nwa mere kwukwe nke ya nwa kwubeta ọ dara ya mgbe Akwa ọkọ nke na-eme nke ma jee paaka ya na-amacha na ama mmadụ na-emere oke ite n'aka Akwa ọkọ na-ezu obi chọrọ ịgbaghara ọmadịrịbara ha ka a bụrụ ịtụ asị vidio dịgasị ma voice note nnukwucha 300 nnukwu 1.something million. But that's not what we're here. Ihe nji ekwu okwu a bụ na ndị Igbo anyị agaghị agbapụrụ ofeke dibia si na obodo anyị. Ihe mere Okongwu Dibia ji gba ọsọ bụ na atụ ọgụ na arụsị ndị arụsị atụrụgụ ọhụma bụ ndị na-egbu mmadụ ya ka o ji ruo tọnụ nke ọgba ọsọ kefa a sị na ogbu mma anaghị ekwe ka mma mee gịnị gaa n'iru because ọma the heart rate the how wicked all those idol worshippers is. As he that go to other gods will be what? Will be disgrace. Also, Anambra State non Igbo land. What you Anambra State all those nonsense name. Okay, Anambra State Ichaka Mmuo, Ichaka nka, Ibubo nka. Ma onye say Jesus na-ekwu no, and make us up and down. That's why if I say obodo na-eme ya. Oh no, ma teacher, ụmụazị na ya. Ụmụazị kwesịrị na-ekpere Chineke. Ụmụazị kwesịrị nọrọ onwe ha na-agba mbọ. Ụmụazị kwesịrị na-achọ ihe how they will become somebody. Ejake amakpurugo. Ejake kuziri Okongwu Dibia. Okongwu Dibia mekarizie ya nwa because only 300,000 every allowance every day. Ọpụta ofu dibia oje Imo State, oje Enugu State, oje Okija, oje nke a na-ejekasị na ọdọ okwupụta ozi onye nwụrụ anwụ because all of you, each onye arrest you, all of you will be arrested. Isn't it ga-eme Okongwu Dibia can have arrested? Jepa na ichena kwado free. All of you will be arrested. Nwanne agwụ na bifo unu chena egwuregwu ka nne. You say don't start what they cannot finish because when you start one person, can only be doing what to arrest. Let all of them off. So that is not about arrest.
Now it's hard to stop those evil. Now it's hard to do peace. Oh, now one opportunity now. I buy on a phone. Oh, that I lost your throat. Let me tell you, those the sea. I lost in that enough. I lost in a mad like that, but I lost in him. But I brought for Dibia. Get very well. As no one in Ganga to our saddle say when Gaga Megani, Goya. But one kept us smoky bay, away for game. Woka no way for game. Or come by Akwa up us no way past on my power. Why not yara? Then why are you not running? Why use your 200 or something pound boss? Oh, you may Ayaya now. Amaraka, Yavaka. Okongwu be na Ayaya get angry and they do go extra mile. It's not a fake testimony. He was trying to do this thing to please people. Yes. I'm not trying to support Ayaya. It's not my friend. I don't have any business to do with idol people. But Ayaya is a king. Or Igwe call. Let us respect our own culture. Because ihe na na-eme ka sịna ma eze obi na-akọ no ma mmiri enwilo ma kere afa chi ma temple mgbe a sị na ka ebido tụrụ ebe na ifu na odosi unu eme abụrụ omenala ọ bụrụ ha meta ka na-afụ nwa perikom apụta na-eme ka odosi unu eme ka ụna ka ma anya ọgwụ ichere ba ihe nwe dibere ma family ha meta ka na-afụ abịa na-eme ka odosi nonsense eme ka ya abụrụ ha to do something ya praying people for one night deceiving my people in the name of na agwọ okite name of na agwọ Igbo never have good that you never come and enter somebody. Or one gentleman on nine apple. You know how to deliver one person from a Okoti kingdom. Meaning we ask you to be able to Obanje is more than that thing. In Abuja, what are you talking about? I'm going to Obanje. Genunti. Yeah, our last warning. Our moon this year will be so dangerous for you people. That's why watch. Immediately I said Anambra State will say it to prove to you. I have come with 1.12 million angels. Anana asị ya gbama asasị na eme nka na eme nka ndụgo ekodo n'enu esi. He that live in the grass house shouldn't throw stone. Osut be said Okongwu boso. Why Okongwu ji boso? Because all my fool na eme. All my arụrụ na aba. Ịtụ ọmara na arụsị, ịchọwa ka m ga-esi gbuo ndị apịsị. Ga-esi na arụsị gbure. Arụsị a na-egbu mmadụ like that. Anya wuga grass house gbuo mmiri asa. I have killed him or I killed many idols. Ọma wakara mmadụ ọkara mmụọ onye nọchie n'ụzọ agbara fim okiri nke ikpeazụ a Igwe Ayaya isi na ga-etinye Okongwu na gasket. Don't do that again. Bro, must respect your kingship. Respect here Nando and respect here Igbo family, your friend. All through I know you through Igbo family. I respect man, never do nonsense. So God bless you. Everyone I watch him, man, he can't think he will say the fathers. Chineke ga-azọpụta gị. Onwe arụsị nwere call this number +234 903 222 6076. Ọma bụ aka bụrụ agbala gbuo amosu. Prophet David Yahweh, Dr. Dibia. I love you all. Shalom. Chineke gozie unu.